amogo anyukwe madibe mo oneno Africa ke kwe monti ankolo gijo wagio no yanyu fune no wa desini katalo Madu putansia noa Ofuzi onyonso Kona kanilo Ujubesi enyula Ogwabansi naja Madu aliganilu Ifonye metalu nune nuwa o Sonya gebulu Nampronye kuru koga one nuwa Una nobi kanune Oburo kwenye kwanu mangolo Ochoba kwanu pineapple Oburo nye kwanu apple Ochoba kwanu strawberry Eje no amone no Onye metropolu Ayugo buru nwoke mmane n'ụwa Nwoke ọchịchọ n'ọnya bụ anyukwu Anyukwu buru nwoke mmane n'ụwa Nwoke ọchịchọ n'ọnya bụ anyukwu n'Igbo Oh God! I am Ngwa, echọrọ m gị. Nwekere ọma nke ukwuu. Nweta nwa okorobịa dị ka Buchi. N'agbanyeghị ka o si nye ndị mmadụ aka, o nwekwara ego maa mma. Obi dị m ụtọ nke ukwuu na Chineke Olise kere ụwa lechara m anya si m nwa m mmeso were Buchi ịda obi. Obi dị m obi. Chai, ịgakwa iru ọma nke ukwuu. Nke a na-akpọ ọla edo ka ọ gịnị? Hapụ ihe anyị na gị, obi ọ dịgo ụtọ. Ịna-enye ya ka ya chara izuru ya. Alile mo nenu amu ni je no amu amogo anyukwe madibe mo oneno Africa ke kwe monti ankolo gijo wagio no yanyu fune no wa desini katalo Madu putansia no wa Ofuzi onyonso Kona
Ganilo. Ị na-ata agafe nche na ị na-akwado ịbata ime ụlọ ị bịa nọrọ ebe a ruo ọ gịnị gwanụ nne gị ka mmalụ gịnị na-eme maka gịnị na-achọpụtago m onye gburu nwunye onye bụ nwunye ụlọ onye dị arụ ụlọ onye hụrụ dị arụ dị ọjọọ bụ ọgwụ agagharị na-abụ akịrịka ka esi chọpụta na akịrịka nne ebe nsi ala odu ugbu a bụ na nke eze mmụọ ogbu ngwa ngwa nne o gosiri m ya na igomwe ka akịrịka si pigbuo nwunye nne ndị mkpụrụ anya ma abụọ hụ otu akịrịka si pigbuo nwunye nne m ga-ahapụ akịrịka. Nna biko onye ghọgbu gị ya onye ghọgbu gị iji wee jebe na nke eze mmụọ maka gịnị ka ezi maka eze chukwu ọbịa ma anyị obi n'elu onye ọ na-abụ ekpechara ọgwụ ka ịkpata na ije ha na nke jee n'ụlọ ụka ichekwuru eze mmụọ kwa onye ghọgbu gị ya o nwere onye ụzọ dị ike n'obodo a na-achọpụta ihe omimi na-achọpụta ihe zoro ezo na-abụghị eze mmụọ ogbu ngwa ngwa. Nna biko ka m gwakwa gị ihe ọzọ ịma na nwatakịrị asị nwatakịrị ndị ụka kwuru ihe ndị be anyị kwukwado ha na nwatakịrị eji na-achọpụta ihe gburu nna ya ihe gburu nna ya eme egbuo ya ị ga-abụkwa chọọ ihe na-eme ichekwa chukwu ọbịa n'igwe n'ụlọ onye anyị na-ekpere onye anyị na-efe ọ gbara nkịtị okwu juru ọnụ ichekwa unyi ọgwanụ gị biko nne akwụkwọ nsọ sịrị were ihe ruru Chineke na Chineke were ihe ruru ekwensu na ekwensu. Nne ugbu a kwanụ emena m otu a mana achọpụtago m nna akịrịka adọọla ọgụ nne ọgụ adaala nne mana ọgụ akịrịka dọrọ ga-eriri isi ya otu a nwaanyị m si nọ na lili otu a ka akịrịka ga-eji bara lili. Biko hapụrụ chukwu ọgọ hapụkwa chukwu ọgọ nwatakịrị a biko ngwanụ m ka na-abụghị hapụrụ chukwu ọgọ nwanne ọma m go na-emi ụmụnne m ji eme ọnụ nne ọnụ unu wee rapụ nne anụ m ebe a ntọgbọ n'obodo a kamgbe ara atọ unu ejewa nnọọ ọnwa na-agafe na na-achọ arụ ụmụada village ya nọ na-egwekwa agafe oge anya ka gafe nke kpọwa na akụkọ gị ogologo akụkọ niile anyị na obi aghịrị m ọwụ na ego niile a na-ezitere gị ọ na-esi na isi na-azọ ka bred akara ka na-achọ ọ ga-ahụ anyị nọ n'ụmụaka nwanne m ugo ịma akwana kamgbe anyị pere mpe asị nwa nke nta enwere m ala ibu nwanne m obiọma dị m na m fụrụ ụlọ nnọọ Chidi asị m ajụ kenere ihe megezi n'obodo nwere ndị nwe ụlọ nwere ndị ka ya nwa nwoke nke ndị ilele ka onye aka ya ele ọwụ ịchọziri ka mmadụ nwụọ onye kata alụ ọhụrụ mba ọ bụkwa ọnwụkwa nnukwu ihe megolo n'ụwa mana mma nnukwu gonko nwaanyị na-enyere anyị aka tupu na apụ mgbe ọbụla ọ gụbara ya ejekwu ya ọ chọọla anyị nwaanyị ahụ nwụrụ izuụka abụọ gara aga ka eli ya ọzọ dịka ibe ya bụrụ nwanne mpa anyị ọ na-enye ezigbo nsogbu ifuru ala mpa anyị a ka ọ na-achọ ịnapụ anyị
na anampa anyị nke anampa anyị lapụrụ anyị nwụọ ka ọ na-achọ ịnapụ anyị si n'ọha na ya izuụka gara aga njere ebe a ka m jee ọchụba m so na m ọfụkwa ụkwụ m na-anọ ọzọ na ilu ga-abụrụ m azụ o nwere ife ọ na-ekwuru ụwara na-agba ya iso na-ekopụ ya ka ihe kpata ga-eji bịa n'ala nna anyị hafụrụ anyị tupu ọ nwụọ chi napụga ya ọ dịkwa na aṅụ kaikai ọnwụ ahụ azụzụ ezu ebe ala ahụ nọ m ga-esukwa ya anya ọ chere ọ ga-aha anyị nọ n'ụmụaka ihe ọbụla ekwu anyị na-ekweta na ihe okwu kee ala enwere ebe ọzọ na-awụhụ ala ha nọ na ala ụmụ okoro nke anọ na-ama okorogwo nwoke a na-arịakwa ọgụ isi ọ dịka ụmụ ole ndị ọdụ Igbo na-akpọ saịkị onye n'onye anya ụfụ n'ụwa na-esi n'ike ata mmadụ pụtazịa n'ụwa ofuzi onye ọzọ ka ọ na-aga n'ilu ojubezi enyi ụla ọgwọba nsị n'aja mmadụ adịga n'ilu ife onye metalụ n'une n'ụwa o sonya ga-ebulu na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ n'ụwa na n'oge ifeanyị na-ekwu ọ bụrụ ọkwa onye kụọ ọnụ mangoro ọ chọba ka ọ ghọta ọnụ painiapụl ọ bụrụ onye kụọ ọnụ apụl ọ chọba ka ọ ghọta ọnụ strọberị eje n'ụwa mụne n'ụwa onye metara bụrụ mba nke ahụ ebe a ka ọ kwụsị n'isi Ugochukwu unu lọtara unu agwa unu lọtara ọ dịkwa mmanụ ewo nọnụ ekele m onye nwe ụgbọala nna ọ mị na nwanne nwoke ewo unu ahụzikwa obere anụ nọnụ ọ dịkwa mmanụ bịara nga mo alega ala ale ma ọ ga-aba ụlọ achịrị ịrụ ụlọ ukwu nke ndị oyibo na-akpọ manshọn chere n'ala ruo ya ebe n'ala na-anakọ ọrụ unu na o biere m ego nye m ala asị m gide ọnwụ na ya enye ego m bidere ma ewere ala ọkọ ọhụrụ unu enwe na m si na-anụta si na ị na-agwa nwanne m nwoke na anyị si n'ala pụọ na ala awala gị ọwụzi ala unu ọwụra nke m nna unu enye m ego nyere ya wee nwụọ ị gaghị ewere ala were ego mba ọwụ si eme dede iche na ka ụmụaka onye gwara gị ụmụaka anyị ga-ahapụrụ gị ihe ọnwụna nwụ nke anyị dede majụ gị ele ihe mere iji enwe anya ukwu mgbe ọnwụna onye nwere anya ukwu emere m nna unu ebere binye ya ego ya were m ihe ọ chọrọ maka Chukwu kere mbi na gị mgbe ọzọ m hụrụ gị n'ala na ịbịa aka ịdụ ala njiri egbe gbajie egwu kwụwa ike kọwa ọkụ abọghị ya mkpụrụ aka ga-abọghị ya ga-aga n'ala ike
foundation ike ị ga-agba m egbe ịba ka eji agba egbe mgbe ihe egbe na-eme na-agba ya na ihe ga-eme bọsị nta anyị ajụọ na were mgbada ụbọchị nta anyị ajụọ na were mgbada nakwa nwoke ya si ebe a pụọ a na-etiti ya ụkwụ maazị ego ụkwụ na-arị ndị mmadụ ala gotu a ga-abịa ka anyị ga-ele ya hazie maka ka ihe wu nsogbu nwoke anya mgbọ ndị tipa gbakpọda kọntraktọ ya bịa see maapụ aga m handle everything. Ihe niile aga m otu a ka ọ na-eme. Aga m akwanye otu a ka ọ na-eme. Africa ga-ekwe m ntị na nkọlụ gị ji ụwa gị na onye anya ụfụ n'ụwa na-esi n'ike ata ala. Mmadụ pụtazịa n'ụwa ofuzi onye ọzọ nwata ịchọ ọgbansị Chineke kpọọ gị ọkụ Chineke mụ agbagba isi anya wee were ụtarị n'osisi ama ike egwu adịghị gị n'anya ụtarị abụrụ nke mbụ ọ bụrụ abụọ ọ bụrụ atọ ụtarị 20 kewasị ama ike ma obi dị ka nke bụ nke mbụ ọzọ ka na-abịa chebiri ọ bụrụ ọkwa onye kụọ ọnụ mangoro ọ chọba ka nghọta n'ụba ụmụaka na-eche na ha etozuola nke aba mba ka agụ aba ka ọdụm lekwa Emeka nke mbọchị ya mkpu ya sị na ya ga-agba m egbe gbajie m ụkwụ olee ebe ọ ga-eme obodo nke a nwere nsoghachi ike kọọkọ abụghị ya mkpụrụ aka ga-akọ ya agbada ala n'ala ike foundation ike ya agbada gaanụ kwado ka m kwado Eshigo gị ịbụzọ dị eshi mmadụ ọbụla nke tụrụ aka n'elu ọla chụkwuru mmụọ ọbụla nke kụrụ gị ọla chụkwuru ya echigo gị ngwa lawa ga nwere
igwe ka ewuzi agaga ka ewuzi agaga ka ewuzi n'ihi na agba akụ ọkụ n'oge agbakwa akụ ọkụ n'oge ọ bụ na n'oge ka tara ịba agadaga akịrịka abịa m ngalaba akịrịka abịa m okecha n'ụzọ agwọcha n'ụzọ agwọjukonu n'egbu agwọjukonu n'egbu okecha n'ụzọ agwọcha n'ụzọ agwọjukonu n'egbu aga m abịarị ya wetara gị ihe agwọjukonu n'egbu okecha n'ụzọ agwọcha n'ụzọ agwọjukonu n'egbu agwọjukonu n'egbu okecha n'ụzọ agwọcha n'ụzọ agwọjukonu n'egbu agwọjukonu n'egbu okecha n'ụzọ agwọcha n'ụzọ agwọjukonu. Emeka nwa nke ikiri chere egwu ekwe gị isi na ị ga-eme gịnị ị ga-agba m egbe gbachie m ụkwụ hei Emeka mụ na gị mechaa ihe ebe ị ga-anagba m egbe ga-abụ n'ili ozu Emeka mbugo ya ị ga-ebugide ya ụwa gị nke ọzọ ngwa ike a ga-abọghị ike chọọ ịkpachi ma ịkpachi ọkwa mkpụrụ aka ga-arụnye ebe ahụ wee gaa n'ala ike nwee ike kọ ya ọkọ erigo Papa! Onye mi bere ba? Abụrụkwa nke emi bere ba. Afọ m ihe niile ime ma nke itinye ma nke na-ewepụ. Ụta gị segbu ndị mmadụ. Machi obodo ya n'ime. Kedu nwayọọ ka ndị mmadụ gara elu nwayọọ n'ebe ọ ga-enye gị ego ji na-akpa ị ga-enye m ego enye gị ego n'ihi ikwe m nkwasị ihe a ga-esi n'ọnụ gị ọ gaghị esi n'ọnụ gị aga m enye gị ego dịka ego abanyego nya ọnụ m emechigo Io la mano por un così che ho tutto buono. mmadụ pụtazịa n'ụwa ofuzi onye ọzọ ka ọ na-aga n'ilu ojubezi enyi ụla n'ihi nna gị gwa nne na nna m papa m egbuola m na mụ agbabisi gbara 50 n'elu 50 ikwe chere mbosi enyi gara aga papa m gwara m sị ihe ọbụla mere n'ezinụlọ anyị ma nke ọma ma nke ọjọọ agbịsị chịwa ọchị agbịsị mụba mụ ngwa na osetie agbịsị nwoke ọma igwenu hau eje n'ụwa mụ n'ụwa onye metara bụrụ unu dị 40 n'ụlọ akwụkwọ ga-agba onye 38.
ọ pụtara wụ na ego niile anyị kwụgara gị maka ụgwọ akwụkwọ gị ala na n'iyi ego n'ụdịrị titi bọdị ya mama agbalịrị m gị lelee gwa ya anya agbalịrị m ọ dịghị fecha gị sọwachi gị na papa ga-adịkwa n'ụlọ meshọnụ gị ọsọ emeshọnụ ma na gị ya ma biko agụrụ bidoro ọ bụchara ihe enwere ihe ọzọ Mama, tolu Chineke anyị. Tụkwasị Chineke ọzọ. Chineke emede mma. Awụ. Tiyolu ede mma. Chineke emede mma. Awụ. Gbaya gba ede mma. Ole nke kpọtụga be m? Ole nke mebi? Nna m kwụ na-ahịọ. Nna m kwụ awụ agbụsị nwa gị. Ọ dị ya nwa ga-akọwa ọfụma. Ọbịlọla. Obi aṅụrị jiji onye ọbụla. O winiri pool. Maazị, abụ nke pool. Nke a karịkwara pool. Papa. Papa. Ihe ukwu mere. Papa. Mmeriela ndị Ome ka nna ya nalụ metọ. Ya nwekwara ezigbo ihe. Otu. Ya nwekwara ezigbo ihe. Ya nwekwara ezigbo ihe o. Papa ozugo. Papa. Ịma na abụ m ome ka nna ya. Tata ka anyị mechiri ụlọ akwụkwọ anyị. Abịa n'ụlọ akwụkwọ anyị, ọ bụ eburu ihe edere ebe. Anyị dị 50, mmadụ na 50. Papa, ịma nwa Maazị Amadi. Ya zuzuru ga-agba onye otu naanị. Ọ na-agbagbo onye nke mbụ. Nzuzu otu. Mana mụ a ewuru dị kwekọ gafee m. Ma kwudo gidigba m. Gba 50 lelu 50. Tolu Chineke anyị. Tụkwasị ya ọzọ. Meshọnụ. Na atụrụ mụrụ ebi ọ gba aka nwa na ihe nwa gị na-esusu gwa onye nke ikpeazụ ya na-aṅụrị ole ihe na-aṅụrị ị ga-etosi ịda ugbo dịkwa nshi ebe ahụ na igbe onye nke ikpeazụ bịa n'ụlọ m na-aṅụrị ofu na 50 nke ka 50 gbara n'azụ ka ọ dị onye ahụ isi gbara onye nke mbụ ọ nọ n'ihu nọrọ ya n'azụ mana ịgata n'azụ ụgwọ onye 50 ka nọ onye na-akọrọ gị ụdị nke ahụ ịnọ n'azụ itibọrịbọ ịdara ada ikpuru isi mana papa chere ọ bụrụ ọgụ nwasị ihe ọbụla mee n'ezinụlọ a ma nke ọma nke ọjọọ mmụba mụ ị na-ama ama ebe ị dara ada mgbe m kwuru onwe ihe nyikwuo ya ihe mere mgbe ahụ dị iche ọrọ dị iche nke a ule ịdara kụpịa ka akwa nọrọ n'azụ onye ọbụla na-agbaghị onye nke mbụ ma nke abụọ ma nke atọ ọ lara n'iyi ụbụrụ ya kpọchiri akpọchi o nweghị ihe a ga-azụ ọ ga-enwetanwu ọ nọ n'azụ na-anọ n'ihu ihu nọrọ n'azụ inyeta ha agbamụ It's the body bucket. Nwụrụ gị mbecha akwa ọbara ga-agba m n'anya ebe na-ere akwa ị mara ihe mere onwe gị Mama agụrụ ji m biko ezigbo agụrụ ji m ọgwa bansi n'aja mmadụ adịga n'elu ife onye metalụ n'ụlọ n'ụwa o sonya ga-ebulu obi m na-aba ma gwasị m ike na ọ bụ nwanne mpa anyị akịrịka gburu nwanne anyị nwoke Emeka maka na akịrịka dị ọjọọ obi m na-agwa m na ọ maka esemokwu ahụ anyị nwere maka ala ahụ ala nna anyị ahụ ọ na-adọ ka o ji gbuo nwanne anyị nwoke Emeka
Aka m na-aghọtachi ihe niile. Ụgbọ aka obi m niile kpakọtara ọnụ ghọta ihe niile na-eme. Akịrịka. Anụkwa m na onye nwa bụ nne na nna anyị. Ọdụ. Anya ukwu kwuru nwoke mmanụ n'ụwa. Oke ọchịchọ n'anya bụ anya ukwu n'Igbo. Oke bụ na akịrịka. Oke bụ nke a. M ga-egbu ya. Ugo. Igbuola m wee mụrụ ụmụaka na-enweghị isi wee mụnye m. Ọ dị ndụ abaghị uru. Ọ dị ndụ enweghị isi. Hei, igburu m egbu. Ọ bụrụ na mma. Ọ bụrụ dị ka m aka alụ. Hei! Igbuola m. Ị na-ebe a gbaa aka gị na-eche onye ozi ga-ewepụ ndụ chere maka onye iwu ogbu arụ ụbara ogbu oshi iche na nwaanyị n'ọgwụ agbụrụ nwanne m nwoke kaba waka kwa ihuru tata m ga-ememila gị m ga-egburu gị isi ịba nwa ọkọrọdụ ịba nwa na onye gwara gị obi kara gị ịbịabe mbịa na-egbu gịlị nchọma egbu ọzọ mụnwa chọma egbu ọzọ dịkwa nsị ebe ahụ olee ihe ị ga-eme ị ga-egbu m mma Ugo biko Ugo egbule ị ga-ịgbọta gị ga-ịgba ọsọ lekwa ndị nka onye mgbe ọ rụrụ ha nwata etoju ihe gburu nna ya eme gịnị egbuo ya ike chọọ ịkọ ọka ọ ga-abọ gị mkpụrụ agaghị ịkọ ya ọ ga-ịma ya n'ite ruo n'ala ike ime ha na ike na-enwe foundation ala ike egwu anaghị atụ ụlọ afọ dị nwoke ahụ njọ nwoke ahụ ọ tara akị afọ sụchiri ya asụchi nne nwoke a bụ na o nwere obi gbuo nwunye nwanne m nwoke pigbuo ya pigbuo sụchie ya mma nkwe nne aga m ekwe naanị nwunye m ka o gburu nwoke a gara n'iru apigbu onye ma sochukwu ma o nwere ike nya gbukọrọ nna m ihe mmụọ eziokwu nya gburu nna m mmegbu nwoke a mmegburila akịrịka mmegbu akịrịka bute ka anyị ga-agbapụ ya isi mmehụta ịhụrụ ugbu a onweghị ihe dị ka hapụ chukwu ọhụrụ onweghị dị ka hapụ chukwu ọhụrụ ịhụ nke a m ga-eji ngafe akịrịka ma mma mmasị na-aga eso gị n'azụ na-aga ị ga-egbukwa ọchụ Papa, ị na-enye puku naira ise. Ego nke anyị ga-efe ka aga m inye gị ọzọ. Ihe a m na-arụ achọrọ m ka ịmụta ya. Igwe! Mana papa Chiru, kedu ka isi eme ihe ị na-eme? Itinye ka iwepụ nke a biko tupu ịma ihe na-eme ọlụbọọlụ. Ụbọchị dị ka ụmụ okorobịa na-agba ji mma, chi igbu gị mma. Tupu ịma ihe na-eme, ala ọma jijiji mụwaza gidigidigidi. Mma si ya n'aka wee dapụ ruo n'ala. Ya ga-asị na a ga-ekụziri gị achọ m na ụwa ahụhụ m iwere ọnọdụ m. Edego yoro maazị Ugochukwu ahụ ị ga-amụta ya duna ya mmụọ iri ya na ndụ. Onye dị na mmụọ jikwa ya na ndụ. Ịghọtago? Akịrịka ihe ahụ ịma amarụgo ihe ahụ ịma amarụgo ịmarụkwa ka si wee kwado akịrịka ịmata ihe mma gị gbuo isi ịmarụkwa ka si jikere ya maazị Ike ọ gị na-eme gị
Ka gị sawazi mpa m okwu n'ụdị a. Ị chọ ka mmemme na-adị n'obodo a. Ị dị atụ ụjọ. Zuzu gị mechukwu ezure gị ahụ. A na-ekwu na nna gị na-eme ihe ọjọọ, ọ na-eme mpụ. Nna gị bụ onye arụrụ ala. Nwanne nwoke bịa ka ọ gwa ya na ihe ọ na-eme bụ ihe ọjọọ. Isi ebe isi buru ọnụ bịa sọ ya. Ịkpọ nwa agbọghọ gị n'usoro. Egwukwe gị so ya bịa n'usoro. Lee anya ka m gwa gị, abụ nwa Chineke. O nweghị ihe ọ bụla unu pụrụ ime. Chekwa ka m gwa gị, akwụkwọ nsọ kwuru sị na o nweghị ngwa agha ọbụla kwadoro n'ebe m nọ n'ebe nwanne m nọ nke ga-emebe. Ị na-anị ya? Ị ma nne gị anya nke ọma kịta gị nyewa mamịrị. Gị na anyị mamịrị. Mesoma bịa ka anyị laa. Nakwa ị na-enye mamịrị ebe a. Mesoma bịa ka anyị laa. Onweghị unu ga-eme. Bịa ka anyị laa. Mesoma. Ba na-akpara agụ. Nwa ka Mesoma na-akparị. Aga m emetụ gị anya. Nwa nwa bisi. Ka ngwakwa gị agwa o. Ka ngwa gị agwa. Ọkọkọwa ike. Abọghị ya. Mkpụrụ aka ga-abọghị ya. Ga-ama ya ruo n'ala ike. Mkpụrụ aka eruo n'ala ike. Hụta ya kọọ nke ọma. Erigo egwu ọ na-atọ gị. Ndị dike ekwu okwu bịara iwu ya wụ. Jeremeche ma akụziere gị. Akwa Ugochukwu ekwuwe obi dị ekwe na ya. Ya bụ onye enyi enyi na ndụ. Ofuzi onye ọzọ ka ọ na-aga n'ilu. Chidi! Chidi! Kenyo! Kenyo melo! Kenyo! Biko onye nọ nso! Biko onye nọ nso! Nwanne m anwụrarị! Ugo nwanne m! Nwanne m! Ugo! Chineke mee! Ugo! Ugo nwanne m! O nwere onye iro m ga-egbu ugbu a. Otu m ga-esi gbuo ya, m ga-akụziri gị ugbu a ka isi otu a gbuo onye nke gị. Ịghọtago? Maazị Ike, obi wee kaa gị ịnwa m, ịrụ m aka n'anya. M na-emecha gwa gị na ada akpa agụ aka n'ọdụ ọdị ndụ ọmụrụ amụ. Ịdịgo o? Ee, ọgwụ m oge ọ ga-eruo. Ngwa gaa ka igboro m mmadụ. Maazị Ike nwụọla anwụ ugbu a. Gaba. Ike ahụ kpachiri akpachi. Bọghee ya. Ọ gawala. Ị ga-anụzi ozi. Otu aka ị ga-esi mee nke gị. Onye ahụ ị na-ekwu maka ya, ị ga-akpọ ya aha ugboro 3 ugbu a. Ịkpọcha ya. Onye ọbụla esi ya gakwuru ya, ọ ga-agakwuru ya ugbu a. Ugboro 3. Mmesoma. Ebe ọ bụ na ị nwere mma ịkparị mụ Agbakịsị na okwu onye ya imekwu gị ka nke mụ Agbakịsị n'obodo a gwa gị ka ebe bụrụ ọdị nwaanyị iwere n'esi ama anya mgbe kpakakpaka n'isi spiritual azụ. Ana m ezipụrụ gị mmụọ mmeri a ga-adịgide gị n'ime ruo ụbọchị ị ga-anwụ. Enwekwana nwoke ọbụla dị ndụ nke ga-ahụ gị tụpụrụ gị ọnụ ebe ọ bụ na ejoro m. Gawa! Ike! Abakwamo!
Sonya ga-ebulu na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ n'elu ụwa na n'oge anyị na-ekwu ọ bụrụ onye